Ọhaneze ụmụ Igbo, ngozi ngozi ka anyị na-ekwu. Ee, onwe ya anyị ga-atinye ọnụ. Ịma na ndị be anyị sị na amala okwu bie kpatara amalụ saa. Kedu ebe omenala Igbo, kedu ebe ọdịnala Igbo n'ụdị ekpere? Ọdịnala Igbo abụla ọgwụ. Ọdịnala Igbo abụla na iji eje bute ite na ụdị na ị na-enye ya nri ka ọ na-aza gị okwu n'ihe ị na-eme, ma ọ n'ụdị ọbụla. Ọ bụrụ ya nwa bụ ọdịnala Igbo, o nwere ihe a na-ada akọwara anyị ọfụma. Onye bụ onye na-eme dibịa abụrụkwa onye alụrụ ana, ọ bụla onye ọjọọ. Ihe anụnwa Naijiria movie bịa bịa mechaa anyị, Naijiria Nollywood bịa bịa mechaa anyị, ọ dị ka ihe niile anyị asago. Even ụfọdụ sef, anyị nwajuru aka anyị eme onwe anyị ụfọdụ. Mana ọ bụrụ ya anyị na-ekwu tata, ụbọchị ọzọ anyị ga-atinye ya ọnụ. Kedu ebe ọdịnala Igbo? Anyị nwa bụ ndị Igbo, anyị nwere okwukwe na ihe ọbụla dịka Chukwu si kee ya n'ihe ejinwu ya kudo n'ụdị ekpere. Kedu ebe m si abịa? Enwe ike n'ụdị nwoke otu anyị nọ, asị gị na chifuru ụtụtụ, eweta ose ọjị, pịchacha alụ gị, kwubicha okwu. Ọ bụrụ nke ihe eji ọjị, jiri ọjị weta mmanya ọkụ ma ọ nkwụ ọcha, were ya kwubicha okwu n'isi gị. Nwa na onwe gị bụ ihe mere ekpere ahụ, idosa onwe gị nwayọ, dosi ndụ gị, ndụ ga-akwụrụ ọtọ. Gị nwa na onwe gị bụ ihe mere ekpere ahụ, and o nwere onye ị na-echere aja eche, ma onye iyi emejọ mmadụ mejọ gị sef, Chukwu ya na-agbalụ gị ọgwụ. Ikpe ekpere n'ụdị ọdịnala Igbo abụrụ ịgwọ ọgwụ. Ikpe ekpere n'ụdị ọdịnala Igbo abụrụ ịgwọ ọgwụ. Unu nwoke n'uche unu mere ihe, were akọ n'uche unu gbakọgodo ya ka unu ghara imebisiri ụmụ Igbo. Onye na-emebisiri ụmụ Igbo, even ma ụmụ Igbo sef na-emebisiri onwe ha ife na nke ikpeazụ a, nwere uru dị na ya. Ka ihe a ga-asị gị na emerụ nke emerụ nka, ma ọ na a na-eme ihe, ihe a na-eme a na-aga ofu ebe, nke ọzọ a na-aga ofu ebe. Otu a ka anyị adị. Ụmụ ụmụ anyị nwanụ emenwu ihe anyị menwuru, ma ihe ndị Igbo menwuru. Onwe ọzụkwa onye nọ na the best track na nke ikpeazụ, nwere ụzọ onye nọ na the best track nke a sị gị na nna na-ekwe o ụdịka ya ha dịrọzi. Ọdịnala Igbo ya adị. Ọdịnala Igbo abụrụkwa ọgwụ. Dibịa, dibịa, dibịa a na-ada n'oge gboo, dibịa dịkwa. Dibịa bụ onye Chukwu Okike nyere onyinye pụrụ iche, ọ ji azọ ndị ọzọ, ọ ji azọ ibie. Onye Chukwu họrọ nye ya onyinye na a na-akata akara ụwa. Ọ bụrụkwa onye na-ebugharị nke ọ na-ebugharị asị gị na ọ dibịa na ọ na-eme nke a, mee nke ọzọ. Gwana m ụdịka dibịa kịta na n'oge gboo, dibịa na-agbụ. E na-enwe dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, e na-enwe dibịa na-agwọ, e na-enwe dibịa na-agba afọ. Ihe a niile, ofu onye bịa na be ya sị gị na ya na-eme dibịa, onye ahụ sị gị na ya na-eme, na ya na-ebu ibu mmiri, na ya na-esetụrụ ndị mmiri, na ya na-achụ aja nka, na ya na-eme nke ọzọ, na ya na-eji mmadụ mepekwa sef. Dibịa sị gị na ya na-eji mmiri. Ofu onye ịbịara bi ọma nkwụzi ka ị na maka gị na ego gị ka ọ chọrọ. Ọ bụrụ ya bụ ọdịnala Igbo, ihe makwa bụrụ na ifuru unu ya unu ebugharịcha nwoke megiri unu emebi, unu ama mebi nwakwa ọdịnala Igbo a. Unu anwarị ya anwa, maka na anyị nwa na onwe anyị, anyị ma ihe anyị ji wee kwudo bụ ndị kwudosiri ike. Ya agwa m na ọ bụrụ na ụdị edo na aha Soludo nọgide otu ka pụta from nowhere kwuo okwu, kwuo ihe anụnwa na-agagharị ebe niile, ụdịka ya ha dọrọ, ọ na-apịtọchigo ihe ụfọdụ ịchọghị imebi line ihe anọ na ya, maka na a na-emezie magic. Onye pụta, oje bute nke ọya nke ya nwa ma control ya, ọya na-enye nri. Ọ bụrụ ọdịnala Igbo na-enye ọdịnala Igbo control, na-enye Chukwu Okike abịa ma control, ị na-apịtọsị, ị na-apịtọsị m n'ọdịnala Igbo ka ị na-eme na ị na-agwọ ọgwụ abụrụ ọdịnala Igbo. Onye ọbụla kwanyere onwe ya ugwu na na-ada ya ala ọkwa ekwu ekwu kịta anụ asị na mmadụ a na-agbakacha ọnụ. Ọ bụrụ na anyị eji ọkpọ ma ọ jiri ezigbote ụla were tiba ya, tiba unu ihe a n'isi, tiba unu na ntị, mma ya, mma ya dị very mma, eso mma eso mee unu ya. Ọkwa were ụla onye a mara ụfọdụ na dịsi mba ihe bụ ọdịnala Igbo na ntị mmehie na akarịgo. Ekene m unu, onye nwe ntị ya nọrọ.